Obolo ni echi ime ekpele chọba nkwụ enu maọbụ mgbọ. All ancestors does not accept that nkwụ ọkụ. Asị m na iji nkwụ ọkụ wee mee ekpele bụ ajọ ife. Mana ọ bụrụ every of our ancestors may accept. Kedu ebe kpatara chi gị ji asa mmanya? Mmadụ ya agwa gị sị gị na chi gị na-asọlụ gị mmanya. Mgbe enyezire chi gị mmanya na chi gị na-asọlụ gị mmanya, ị ga-agbata n'aba agwa gị na chi gị na-asọlụ gị mmanya. O nwere ndị bụ na chi be na-asọlụ gị mmanya. Fa kacha ete na-aṅụ mmanya bụ ma ṅụ 1 tumbler, 1 glass of cup. Fa ṅụrụ anya mmanya ebubebe ka onye nwere 1 crate. Maka na chi be distastele mmanya, ọ chọrọ mmanya. Kedu reason? The reason bụ na ndị ọcha ji mmanya wee golo anyị n'ohu. Ọ bụrụ na your ancestor happen to be one of the people eji mmanya wee golu, ịmalụ na chi gị ga-akpọ mmanya asị. Ọ bụrụ na eji mmanya wee goo onye n'ọrụ ka ụwa, mebi na ọ bụrụ mgbe ọ bịara ụwa nke abụ ọ bịara n'ụwa ya nke ịnọ, mgbe slavery ni na-ewu ka eji mmanya wee goli ya. Eji 1 bottle of shinap wee na-ego mmadụ 40. 1 bottle of shinap mmadụ 40. Ọ bụrụ na chi gị so n'ime mmadụ 40 eji 1 bottle of shinap wee go, mmadụ chi gị ga-test mmanya. Chi gị achọrọ anything to do with alcohol, ọ chọrọ anything to do with foreign wine, ọ chọrọ ya at all. Many arụsị na-asị ya. The worst thing that can happen to you is when your chi is angry with you. Different evil can come on your way once they notice that your chi is not happy with you. Your chi can sign when you are using your hand calling death. When you are using your hand wishing death, wishing evil thing to come on your way. Yes, in your destiny, there may not be accidents. In your destiny, there may not be untimely deaths. In your destiny, there may not be you dying in your youthful age. You were destined to die very, very old. You were destined to have a lot of children. But you can use your hand to determine, because your destiny is still on your palms. You can use your hand to say, I don't want to live longer. Unknowingly to you, you don't know when you say that. But by the desires and the things you are looking for, by the way you are looking for money, by the way you are looking for the solution of your problems. Like I normally teach you, there was one of my programs that I said that it's not every of your problem that has solution. Most of your problem come to stay. But if you eventually look for the solution to the problem will draw more problem to you that can cause you death.